osote aka na-achị Anambra State bụ Dr. Onya Ibezim ezutego ndị na-anya ọgbatumtum nwere okporo atọ anyị na-akpọ keke nakwa ndị na-anya ụgbọala bọs na steeti a makwa nwee na gọọmenti steeti a gbatara ọgọdọ nye Igbo ya bụ ndị kwe na ndị ekwe n'ihe gbasara ego one a ga na-akwụ nakwa ife na enwere ezi nghọta n'etiti ha. Ya bụ nzukọ bụ nke were ọnọdụ n'oge Dr. Alex Ekwenwo Square dị n'Awka bụ nke igwe mmadụ bịara gụnyere ndị ahụ na-anya ọgbatumtum nwere okporo atọ anyị na-akpọ keke nakwa ndị na-anya ụgbọala shuttle bus nakwa ndị welitere isi n'ọrụ gọọmenti nakwa ndị isi otu ahụ. Kenechukwu Odibo onye nta akụkọ anyị sonyere ha n'ebe ahụ wetara anyị akụkọ ka ya bụ nzukọ si wee gaa. Dọkịta Ibezim dịka ọ na-agwa ndị ahụ gbakọrọ ebe ahụ okwu kwuru na gọọmenti Anambra steeti na-agbasi mbọ ike iji wee hụ na ya bụ nsogbu bịara n'isi njedebe. Ọ kpọrọ ndị ahụ ka ha chịkọọ onwe ha n'ụzọ dị mma dịka ọ na-agwakwa ha nke ga-enyere gọọmenti aka ime iwu ga-enyere onye ọbụla nọ na steeti aka. Onye bụ onye senior special advisor nyere gọvanọ n'ihe gbasara nchekwa retired Air Vice Marshal Ben Chiobi kọwara na ya bụ ọgbakọ bụ nke ọchịchị onye kwuo uche nke ndị na-agba keke na shọtụl na ndị ọzọ dịka ibe ya ga-abịa iji wee dozie okwu dị n'etiti ha abụọ. Ọ kwukwere na ya bụ ọgbakọ ga-enyere gọọmenti aka ka ha nwee ike kpọkọta ndị mmadụ dị iche iche iji wee hụ na egboro ya bụ nsogbu. N'akụkụ nke ya, onye senior special assistant nyere gọvanọ n'ihe gbasara nchekwa Maazị Chukwuma Ọkpalaezeukwu kwuru na ya bụ ọgbakọ bụ nke ga-amịpụta ezigbo mkpụrụ. Ọtụtụ ndị na-anya keke ndị kwuru okwu ndị gụnyere Maazị Anthony Ejike na Maazị Ifeanyị kwukwere na ya bụ ego nke ruru N$15,000 ha ga-akwụ kwa ọnwa bụ nke buru ibu wee yọọ ka enyere aka benata ya dịka ha na-ekenekwa gọọmenti Anambra etu ha si wee hụ na a chụrụ ndị agbero na ndị na-anakwa ego n'ụzọ na-ezighị ezi na steeti a. Onye Chief of Staff nyere gọvanọ Maazị Ernest Ezeajụghị ya nakwa kọmishọna nke na-ahụ maka njem na steeti a Oriakụ Patricia Igwebike nakwa onye isi Anambra State Transport Management Agency ATMA Maazị Emeka Okonkwo na ndị ọzọ bụkwa ndị nọ na ya bụ ọgbakọ.